ya bụ ihe ikenga m pụtara n'ibie nkenke, mana aga m akọwara gị n'ihe onyonyo ọzọ m ga-eme ihe ikenga m pụtara n'uju. Kịta anyị na-akọ maka ọjị. Nke anọ bụ ọ bụrụ na ọjị gbaa anọ, ihe ọ pụtara bụ ahịa anọ enwere n'asụsụ Igbo. Enwere Eke, Oye, Afọ na Nkwọ. Mma ga-etinyekwara unu ihe onyonyo kọwara unu ihe afịa anọ enwere n'ala Igbo, ihe ọ pụtara. Aga m eme ihe onyonyo kọwakwara unu maka nke ahụ, mana taa ka anyị gbado anya n'ihe ọjị na ihe ọjị pụtara. Ise, ọ bụrụ na akpọgwụ ọjị gbaa ise, ndị ụfọdụ kwenyere na ọjị ahụ bụ ọjị ọmụmụ. Ọjị ga-eweta ihe ọmụmụ, ihe eri, ọjị ihe ọma ka ọ bụ. A na-atakwu ya ata, anaghị etufu etufu. Nke isii nwere, ọ bụrụ na akpọgwụ ọjị gbaa isii, ihe a na-akpọ ya bụ ọjị okwu na ụka. Ọjị gbaa isii, ihe a na-akpọ ya bụ ọjị okwu na ụka. Anaghị ata ya ata, a na-etufe maka na ọ bụ ọjị okwu na ụka. Ọ bụrụ na nke asaa nwere, ọ bụrụ na akpọwa ọjị gbaa asaa, ihe ọ pụtara bụ ọjị akụ na ụba, ọjị ọmụmụ, ihe ọ bụ ọjị ọmụmụ. Ụfọdụ ndị mmadụ n'ala Igbo na-adịkwa na-akpọli orili. Ha na-akpọ orili, ụfọdụ na-egbu ewu, ụfọdụ na-egbu efi iji wee ṅụrie ọṅụ na ọjị ha gbara asaa. Ndị be anyị, amara m na o nwere ihe ịmụta n'akụkụ a. Ọ bụrụ na o nwere ihe ịmụta n'akụkụ a, ngwa nyere m aka, tinye aka n'akara mkparịta ụka, gwa m ihe ịmụta. O nwekwa